So that is the reason why onye ọbụla si gị ọ bụrụ na dibịa si gị na iwu nọ mmiri ige na ya so mmiri si na ya wee bi ụwa iwu n'ebe a nke ị ga-eje wee jeje rụọ ọrụ mmiri. You should bear it in mind that first na dịka dibịa na-eso gị, biko ndị niile jụrụ mụ ajụjụ na my previous life, biko I was interrupted, biko you can kindly retype your question here, biko nke ahụ and I could not continue. So that is the reason why dibịa ọbụla siri gị na ị nwere ị ga-arụ ọrụ mmiri na mmiri si na ya wee bi ụwa, first thing you should bear in mind that before dibịa ahụ achụọrụ gị aja ebe ahụ dibịa ahụ must make onwe ya known to that mmiri ahụ. Before dibịa ahụ ebute aja gị present ye, dibịa ahụ must present aja nke ya nwa na onwe ya. Dibịa ahụ must present aja ya nwa bụ wee bịa maka gịnị na ọ ya ebunye mmiri ahụ aja wee gwa ya onye ọ bụ, wee gwa ya ihe ọ bịara ime n'isi gị before mmiri ahụ egee ya ntị. Ihe nji akụwa ihe a maka ndị na-asị ọ bụrụ na ijere na mmiri chi gị wee rụọ ọrụ na ọmanga, ọ bụrụ na ijere na mmiri si na ya wee bi ụwa wee rụọ ọrụ. What of people mmiri sam si na ya wee bi ụwa hapụchagoro wee na-akpọ ebe ha na-amaghọzi? Have you thought of this? If they are teaching you nonsense, relate ya to reality. Be sensitive. Mara mgbe mmadụ na-agwa gị eziokwu na mgbe mmadụ na-akọ akụkọ ifo. Now, do you know that na enwere obodo, o nwere obodo dị forbidden ịfụ mmiri be ha? For instance now, nna your father na ọgụ ụwa. Ịma na ka esi enwetakwa n'ọrụ mmiri chi ya maọbụ mmiri a na-eji settle site na mmiri onye ahụ si bi ụwa. I hope you know. Now, enwere a lot of obodo bụ maybe mmadụ bụ maybe na nna papa ya lụrụ onye ahụ ụwa. Okay, your grandfather, which is your father's father now, bụ ihe nọrọ gị ụwa. Yes. Okay, n'ime na that nna your father nọrọ gị ụwa, n'obodo unu na ndị bụ unu adịrọ permitted ịfụ mmiri bụ unu. I have seen a lot of places here and like in my own place. I want to have mmiri be anyị. Ọ bụ na m bụ onye ihe anụ ọ bụ na m bụ onye Ụmụọfịa agụ kịta now. I am not permitted to ije na mmiri Ụmụọfịa agụ jee chuo mmiri. Ebe m ejeje chuo mmiri maybe mmiri ndị amadi. Mana onye amadi m ha nwa eze bi n'agụ. Onye ahụ adịrọ permitted ije na eze bi n'agụ jee chuo mmiri. Ebe ọ ga-eje another village because o jefu mmiri ahụ ya ha anwụọ. Let us assume n'isi obodo dị otu a wee bịa. Are you getting me? Let us assume n'isi obodo dị otu a wee bịa and maybe na nna gị bụ ihe nọrọ gị ụwa and mmiri na-esi awụ maybe eze bi na-agụ iwe onye amadi m eze bi na-agụ be nna gị ahụ na anaghị afụ bụ ihe nọrọ gị ụwa and then somebody asị gị na dibịa ya edu gị jee ebe ahụ jee rụọ ọrụ mmiri. If not, it will not go. Will you go? That from the beginning of time, during the time of your forefathers, onye bụ na-eje nebere jefu the mmiri and ije gwa afa dibịa na-arụ ọka nzu na ya mana o nwere ihe ọ na-afụ agwagịsị gị nọọ na-eze bi n'agụ n'iwu na ihe eje ebe ahụ jee rụọ ọrụ mmiri. Do you think that your parents will allow you to go? It will not work. So ihe nnachi ịkọwa at this point bụ na ọ bụrụ iwu nọ na mmiri ahụ nọrọ gị ụwa. If you want to go to mmiri nọrọ gị ụwa jee rụọ ọrụ mmiri, there are so many things you are going to put into consideration. You consider the dibịa na-eji rụgọ ọrụ mmiri first. Ọ dịkwa familiar with mmiri a. O jee ebe ahụ ọ ya agba aka wee jee. Ị na-anya efu that ihe ibu iyi akwara dibịa ahụ ya dị equivalent to ibu ịkwara onwe gị. The only difference na dibịa ya ejide ọkụkọ ijide ewu. One, jide ya n'aka. Two, some people dị forbidden ịfụ mmiri be ha. Some people dị forbidden ịfụ mmiri be ha and ọtụtụ ndị mmadụ mmiri be ha bụ ihe nọrọ ha ụwa. So somebody will tell you that iwu na ijere ebe ahụ jee rụọ ọrụ mmiri, if not na ọrụ mmiri ga-ama nga is a lie. Otu esi adị mma na mmadụ ka esi adị mma na mmụọ
ọ bụrụ na mụ na gị na-abụ dị na mma, mmadụ bịa zie m ozi nzie gị, mmezi gị ya with happiness. Mana ọ bụrụ na m na gị adịrọ na mma, mmadụ zie m ozi zie gị, mmazi gị ya. Why? Because mma na-atụ ụjọ. I don't know your reaction if I want to tell you na ihe mmadụ gwara gị. If I want to come close to you, I will know. I don't know your reaction. Enwere ike mbịa sef isi m pọpọpọpọpọpọpọ. That is why mmadụ bịa zie m ozi as somebody m na ya na-adịrọ na mma, I will not come and tell you. That is the reason why iche ịrụ mmadụ ọrụ mmiri mana achọghị ịrụ ọrụ mmiri na ihe ka mkpa bụ ịgbagodo afa mara onye ahụ chọpụta o nwere mmiri ya na ya na-abụ sonye ya na nke gị na-erikọ dị na mma. Ọzọ dịka ibe ya bụ ndị na-asị na ọ bụrụ na ị nọrọ obodo oyibo, na ọ bụrụ na ị natara ọbịa rụọ ọrụ mmiri na ọrụ mmiri ga ama nga, na ọ bụrụ na dibịa rụọ ọrụ gị ọrụ mmiri in your absent na ọmanga, onwe na-asị gị onye gwa gị. Why do we believe so much in negativity over positivity? Yes, ọ bụrụ na ị believe na ị ga-anọ na Lagos, your uncle ma your auntie a na-ebiwichi gị ma ọ were ọgwụ wee na-control gị, render your business fruitless or send ya gị home iburu akpanata. Why don't you believe that with the same energy and with the same strength and with the same power, na positive ritual nwere ike dị carried out on your head a full the result in agreement? Ọ bụrụ na ihe anọrọ ebe ị nọ, mmadụ were your picture wee gbaa gị ụchụ, ọ na-eme gị korokoro, why can't somebody use the same energy ruo ezigbo ọrụ n'isi gị efu ife ya? Somebody will tell you ọ bụrụ na ị naghị arụ ọrụ gị ọrụ mmiri. Is a lie. The only thing that there are things you are going to stay away from. Even not going in on one-on-one, you are still going to, keep away from those things for some couple of days. And you keep to it. Nothing more, nothing less. So let us stop limiting ourselves and the spirit that we carry. Let us stop limiting ourselves and the spirit that we carry. A lot of us with a spirit to command things and they will start happening, but because of they are trying to kind of indoctrinate you again in tradition, you have lost your power, you have lost your courage, you have lost your inner strength and whom you are. You cannot manifest because I set go limitations for you. Remember, this was what happened during when the they use this thing and they change so many of us. If somebody, like a lot of people that when they do work for them, they will say, "Bara mafa kamara moro aruru mogaram, bara mafa kamara moro aruru mogaram." Biko maruru moro bara mafa mo woke akwirucha yi ga agbafa. Do you need all those things? Obo na dibia aru oru on your own. Those things that you used to see before, you will start noticing small changes. You will start noticing gradually. You start noticing changes. On your figure, you'll be able to say on your own, have you been able to see changes? It is no more that you start seeing changes materially or financially. A lot of people, like I said before, a lot of people maybe before they started their spiritual work, they do not sleep at night. They don't have rest. People hate them for no reason. Abieba, I may have accused. Abieba, but when you kill that thing, but the first thing they would like to take away. A lot of people don't have peace. But once they start doing their spiritual work, that inner peace and joy and happiness will start. Beauty will start showing everywhere, all over that person. You don't have to limit yourself. You don't have, people that I am not this fan of but when I try to tell you that it is not before you know, no, on your own, give yourself some time, watch yourself. You will start noticing it on your own. So you should be able to say that this is what happened after Kalusiolo. Don't limit yourself in all these things. Don't change yourself. Don't tell yourself that this cannot happen. Do you know that? Especially mmiri na-ekpo ekpo
nwere ike ịpụta obodo a kpọọ ya ihe ọzọ, oje obodo ọzọ kpọọ ya ihe ọzọ, mana ofu mmiri ka ọ bụ. Do you know that? Why are you setting limitations and barriers? You allow somebody onye ha na-abịa agwa gị something that is not possible. Okay, if you think that now you cannot nọrọ na another mmiri rụọ ọrụ mmiri, maọbụ you cannot be in abroad or be in Lagos and somebody in the east will do marine work for you and it will work. What made you believe that ị ga-anọnwụ ebe ọbụla wee kpọkuo chi gị ọza gị? What made you believe na ị ga-anọnwụ ebe ọbụla wee kpọkuo ndị ichie ha aza gị? What made you believe that ị ga-anọnwụ ebe ọbụla kpọkuo aja ana ha aza gị? What made you believe that ị ga-anọnwụ ebe ọbụla wee kpọkwa ndị mmiri aza gị if they cannot answer you in another water? Let us stop setting limitations for ourselves. And onye ọbụla na-enye gị confusion, you be careful of what you listen to, things you take into heart, things you digest into you. It is not everything you hear you take them into heart. There are things that that's why if I am on Facebook or anything, I don't comment on people's posts. I hardly comment on people's posts. My mind might tell me something concerning the post, but I must not say my mind. I move away. Because if I start commenting, I'm gonna have problem with people, because I'll prove you wrong beyond every reasonable doubt. But I don't need those things. Take in. Even as I'm talking to you, if what I am saying is not making sense to you, forget about it. It is not must. Some people, when the agent are saying akwa kuzinka, are saying na mmiri enwe kuzinka, are saying na chimari kuzinka, are saying ugochi to be kuzinka, are saying abaroma kuzinka, are saying onye nka kuzinka, are saying onye nka kuzinka, they will be packing all those things, not confused when you know the truth. You want them to deceive you, lie to you, carry you about the way they carry you about in the church. I want you to understand that in tradition, it is not only the real DBS that you are seeing, especially those of us in social media. We are mixed up very, very well. We are very, very mixed up. Na social media. Whatever you want to listen to, you will hear them. If you want them to talk about death, you hear. You will hear. But it depends on you that is listening to all those things. I give you an example. Like the one of Imagine Millions or I asked you a question. Why do you now believe that you can stay in your room and call upon your chi and your chi will come there? Why do you now believe that you can stay in Lagos where you are living, but they will come? In the chair are even people that existed before your father, people that existed before your mother, people that existed before your grandfather, people that existed before your grandmother. How about those that never existed even in your presence? What made you think that you can stay anywhere and call them and they will answer you? What made you think that without being in the presence of that we should start limiting ourselves. If all these things, if you can achieve all these things, why can't you achieve the other one? Some of you don't know what is happening. Some of these leaders cannot tamper with your star if they don't go close to your forces, but you don't know. Some of them cannot tamper with your stars if they don't go close to your own forces, but you don't know. You might be with a DBA thinking that person is working for you, but that person is working against you. You might not know. Be careful. I'm not condemning anybody. To the best of my knowledge, and I will say it the way I understand it. What stops you from one by one?
That's your niche that you are calling. Niche mere mebere. What stops you from it? Okay, man, niche wundi bigoro wundi ngora wundi mezugori ha ji webe. What stops you from ije jiwa afa onye nka? Mazi Okoye oruru ọkwa ndị ichie ngwanụ ijeche ebe nyere ha by one ji ebe ahụ gbanye ha mmanya. A lot of you bụ n'anyanwụ ka a si akpọchi ha. A lot of you bụ n'ikuku ka a si akpọchi ha. What stops you from ije chọba ebe nyere chi gị? Some of you amara ebe inichi ha ji. Even as I'm talking to you, I don't know the grave of my chi. I am even ashamed of myself to say this here, but I must say it. Manotansi ekwuo ya kịta, I give you 1 week I will look for it because it has never occurred to me. It has never occurred to me. Now meditation because I am using the sun. What makes you feel that now? Okay, chiga he gabu inoro bedi ikpokwo ya. Mo we noro na be unu ikpokwo ya na anyanwu. Mo inoro ebodo ibo mo Lagos mo Anambra mo ebe obunu ni ikpokwo ya na anyanwu. What stops you from going to the person's grave? Ka ije gwa ya okwu ebe a ko we no ge maka na o chiri ntị. Why are you now connecting chigi through the sun or through the air? If you cannot connect your mmiri through the sun or through mmiri ọzọ, we should stop limiting ourselves. Ndewo. O nwere onye na-ajụ ajụjụ. I said it. Ọ bụrụ na anyị bido live video, if you have question, ị jụọ m. I will attend to any question ị jụrụ m here. Mana ọ bụrụ na ị chọrọ ịjụ m ajụjụ here, dere m message na my WhatsApp number na 07037311663. Okay. Money choka agbalụ gị afa, money choka arụ ọrụ gị ọrụ mmụọ, anyị ada agwọ ọgwụ, anyị ada eme oke ite. Okay, onye asị, what does it mean to be always come to me sometimes when I pray? Ndewo. Okay. Being a signified presence of oracle or deity or spirit. Yes. Enwere ọtụtụ ebe arụsị mma wụ anwụ ka ha ji apụ. When ọ bụ na ha chọghị ije ọgwụ, more especially iyi afụ ha, mana you see the oracle ọ chọghị ịpụ like this. Enwere ike nọ na be ma enwere ike ịfụ ha bunch of bee na ịmagoro na enwere spirit na-apụ. So this is ihe ọ na-awụ deity. I believe whenever you are praying ị na-akpọku mmụọ. So that is it. O nwere mmụọ ga-abịa ịkpọ ma ọ nwere ọrụ m ga na-arụ. It happens to me. O nwere ụdị aja m ga na-achụ. The next thing m ga-afụ bụ the oracle nọ n'iru ya. From nowhere, peace will come out and start circling them inside the room, not even outside. So in our presence of deity or spirit cover. Is it must when I go to water I must go with egg? It is not must. It depends on you. If you don't feel comfortable with it, you can remove it. My name with a significance of egg. Either you use egg, ima peas, iwe, eji akwa ezi iwe, or you can offer aqua as sacrifice. Yes, in a situation whereby you don't have okuko or you don't have goat and in a j for iloma, you use egg because aqua we heading. Thank you. What is the difference between the road sacrifice and water sacrifice? Yes, I think I've thought about this before, but I'm going to explain it here. Okay, road sacrifice aja ezi aja okporo ụzọ bụ aja na-emeghe ụzọ. Now, a lot of people are onwere before asị gị je mee aja ezi, ị mara na maybe na enwere entity nọ n'ụzọ gị, that when good thing is coming, that entity ndị ụzọ, that entity will collect it. Yeah? Your blessing, ndị mmiri can release your blessing from the pit of the water, from the depth of the water. But ka ọ bịakwutezie gị physical, mmụọ ọkụ n'ụzọ will hold it. Mmụọ ọkụ n'ụzọ will do what? Hold it. So aja ndị mmiri wụ ebe isi bi ụwa.
especially onye ọbụla bụ onye mmiri na-achụ aja mmiri, na ihe ọ pụtara bụ oke m nọ na mmiri. As I am giving you, release my blessings in the water, because that is where you are originated from. But if they release it now, forces nọ n'ụzọ, ndị iwe ji nọ n'ụzọ might block it. Why you do road sacrifices, that so that you appease the forces on the road blocking your blessings, so that they can come to you. More question, please. If Udele visited someone in the dream, what does it mean? Udele nwere ike mean occultic power or oracle. All depend on the situation, condition o ji may appear to you. Ọ bụrụ na mmadụ na-fight your glory or your blessing, onye ahụ nwere ike iji udele, that is vulture, to come and fight you in your dream. You understand? But now you in your dream, you wake ifu ipota, maybe in your compound or somewhere, you just see udele or somewhere now watch it. And what it mean the monitoring spirit, and what it mean the deity na-esogharị gị chọrọ something from you. Are you getting it? So all depends on the situation, condition iji wee fu the udele. More question, please. Jụọkwa m ajụjụ kịta ịfụrụ m. Ọ bụrụ mgbe m lọgere out kịta, ịkpọba m na direct call mgbe m ga na-eme other things. So jụọ m ajụjụ. I used to say it. Ask me question, I'm here for you. Mgbede ọma, Ijeọma Cash, ekele m gị, ka tata mara gị mma. Jụọ m ajụjụ. Ihe anyị na-ekwu okwu ya bụ ihe gbasara ndị mmiri. You are not late, we are still on it. So ihe anyị na-ekwu okwu ya bụ ihe gbasara ndị mmiri. Ọ bụsịkwa na onwe, I am here for you people. I am not going anywhere until you let me. In fact, I will remain here until you people ask me to go. I will remain here until you ask me to go. You people will start typing one by one, saying go, please go, please go, please go, before I can go. So I have a lot of people that are just coming in now. David Edward, good evening, welcome. We are talking about water spirits and water forces. So na enwere ajụjụ mo anything at all that you want me to talk about here now, ngwa release it. Na enwere topic that you want me to talk about here now, you want us to learn from now, you want all of us, because as I'm teaching, I am learning too. So that you want all of us to learn from now, just drop it. I am here for you. Let's keep going teaching for some time. So I just need to make it up with you people. So just on my question, I am here. I will be here until you ask me to go. I will remain here. Also, but I will remain here till you ask me to go. Okay. We are many at the place, and they said it is looking for me, but we didn't go future for discussion. So what you will do now is that ka ị mara mmụọ na-achọ gị. Ihe awụ mmụọ arụsị. Aija na ị nwere call, ọ na enwere ebe maybe ndị bụ na ujere commit gị somewhere without fulfilling the promise. So the spirit na-achọgharị gị. So that is it. Like ndị na-eje ekweta nkwa na arụsị. Nye m nwa mere gị nke ma ome gị nke ọzọ. So such thing happens. So arụsị ka ọ bụ. So good evening, Uzo Prudence, Tata Tamara gị mma. I am here for you people. Ask me question. Agbaroma is here live. Not when I go now. Some people they will say, I'm not seeing your profile picture on WhatsApp. Can you send me your picture? Or some will say, can I call you so that I will see your face? This is me now. This is my real face. So ask me question. Let me answer you. If you ask me what I don't know, I will leave it tomorrow. So, but I know that whatever that you ask me, they will give me the knowledge and the wisdom to answer you. So ask me question. Don't feel shy. I'm not feeling shy. I'm not feeling shy. Only topic you can discuss here on right now.
I can give you 1 hour, I can give you 2 hours, I can give you 30 minutes, depending on how you people are responding. Onwe topic ị chọrọ ka anyị kwuo right now. The first person that's comment ya ga-abata ka anyị ga-ewere nke ya. So if you have any topic that you want us, that is disturbing you, you want us to talk about it, here is the right time. We'll talk about it, we'll ask questions, everybody will learn from it, and we'll move on. So I'm here for you, I'm here for you, I'm here for you. Jụọ m ajụjụ. Anyị enweghịzi ajụjụ. Okay, this is 25:33, 25 minutes and 37 seconds. Anyị klọkụrụ na 30 minutes. That is, in next 4 minutes I will shut down this video. I understand that a lot of people are doing fast in typing, so I understand that very well. So I'm just giving enough time. Ọ bụrụ na o nwere topic ị chọrọ ka anyị kwuo okwu ya, I am here. Ọwụ abortion o, ọwụ arụ o, ọbụ mmiri o, ọbụ ana o, ọbụ ọkụ o, ọwụ ikuku o, ọbụ chi o, ọbụ ndị ichie o, ọbụ aja ana o, ọwụ arụsị, what is it, name it, I am here. Eburu m akwụkwọ, all those things are here. Just talk to me. What is the topic anyị chọrọ? Not when I am busy working now, somebody will be calling me WhatsApp call. As in why tell me this, as in why tell me that. I am here now. Okay, my dear, I had a dream where I went to my village and there was this palm tree that never bears fruit. When we were young, to my amazement, this palm tree now has 10 ripe palm heads on. Okay, the palm tree, is it in your father's compound or in your village, as in the whole of this onona obodunu ko na bunu ko di? Okay, so that palm tree is representing a human being. So ọ bụrụ o nwere ike represent, ọ bụrụ na ọrụ obodo, o nwere ike represent ụmụ nwoke, you understand? Mana ọ bụrụ na family, o nwere ike ịbụ mmadụ, just a particular person or few people. So na ọ bụrụ na enwere aja obodo chụrụ, ma ọ bụrụ na ọ nọ n'obodo, ị mara na aja ahụ ga-amịta mkpụrụ, a ga-ebido nwewe massive result. Okay, let me complete this thing. Okay, and the fruits were falling down. Okay, the fruits were falling down. So I was so happy. I was picking the fruits and was telling people how I keep on checking on it, hoping for this miracle. Okay, that palm tree nwere ike mean gị nwa, o nwere ike mean anybody, but the thing is this: ọ bụrụ na o nwere aja unu chụrụ na be unu, ịmanụ ya mịtampụ, mana ọ bụrụ na o nwere aja unu chụrụ na unu ga-ejisi ike chụọ aja na be unu, mee sadaka na aja na ngwuru, ịghọtara? Mee sadaka so that mmụọ na-esizi glory unu nwee ike rapụ. Unu mee sadaka na aja na ngwuru, ọ bụ na ihu nwanne gị niile ga-ekwe partake ya, especially ndị ụmụ nwoke. Unu chi ewu mee sadaka na be unu, kpọkwuo nna unu, kpọkwuo aja na, kpọkwuo mmụọ niile efere na be unu, ma ndị na-ewe iwe, ma ndị na-amịpụta bụ mkpụrụ, that is ndị na-arụrụ like ọdụ ọmụmụ, ịghọtara? Ma mmụọ ọbụla eji wee gwube ngwuru, eji wee chekwa mkpọkụ ihe niile, ma nke unu n'ụjọsọ mmụọ niile efere na be unu, ha bịa na dịka unu na-enye ha ihe a, ka mkpụrụ ọma unu niile pụta ife, oku unu pụta. Na ọ bụ na ha mewere unu nke a, na unu nọkwa na nga na-echeta ha, unu nwere ike na-eme dị sadaka, ọ bụrụ once in a year, ma ọ bụ na unu nakọrọ nnatara, that is people batara, unu eme ya. Mana ọ bụ na ha ekwere na ha ga-eme ya, ọ bụ na gị nwa sọsọ gị nwakwere na ị ga-eme ya, were ọkụkọ chukwa andịcha na ngwurube nna gị, chukwa mmụọ niile efere na be unu,
ka star nwee ike pụta, ka mkpụrụ ọnwa nwee ike pụta. Ihe a bụ ngọzi nọ n'iru, mana a ga-eme ka ọ pụta ife. So nne, is it possible that wrapper will be included in water items? Yes, yes, of course. A na-etinye ọnwekwe ndị nke ya bụ Hollandis onwe ndị nke ya bụ George, onwe ndị mmiri gasị na akwa na-enwere iru onwe ha azụ, so a na-etinye akwa na nke a bụ iwu. So okay, let's talk about agwụ. Okay, I'm coming. You are the first person now. I'm picking your topic now. Precious Chinelo, let us talk about agwụ. Okay, I'm picking your topic. Can someone come from water and land? Yes, I said this last time in my last teaching, that na mmadụ nwere ike ịbụ oke afọ maọbụ mgbe afọ, yet o nwere dị mmiri ma nwaanyị mmiri. Ihe na-ebute nke a bụ gịnị? Na mmiri ana bụ na mmiri ka ọ dị, mmiri bụkwa na ana ka ọ dị. Ọnya kpatara ndị akwụkwọ ụka ọbịa ji wee sị na mgbe Chineke bịara n'ụwa, na ụwa niile bụ mmiri bụ ihe kpuchiri ya. Tupu Chineke ebido kewe ihe o kere, wee sị ka osisi dị, ka ana dị, ka nke a dị, ka nke a dị, bifo ihe niile eji ebi ndụ wee mee gịnị wee bịa. Ihe nna kwụwara gị ihe akwụkwọ ndị ụka, mana in real sense, apart from ihe ndị ụka kwuru, akwụkwọ ndị ụka kwuru, in real sense, na ọ bụrụ na ijee na mmiri, ọ bụrụ mmiri na-ekpo ekpo, when you step in, ihe na-amachiwa aja ana. So which means that ana na mmiri na-arụkọ ọrụ. That is the reason why ọ bụrụ na mmiri ezoro for some couple of time, ana na-ere ọkụ. Are you getting it? That is the reason why ọ bụrụ na ịkụọ mkpụrụ osisi ma ọ na ịkọrọ ọrụ ugbo na ana, and na mmiri ezoko, ịfụ na osisi ahụ ga-ebido kpọnwụba. That is the reason why mmiri ji wee dị connected to every other element. Ọ dị possible na mmadụ ga-abụ onye ana abụrụ onye mmiri. Ọ mana onye nwere ụdịka spirit dị otu a, wee bupụ ibu ndị mmiri, na ọ ya setụrụ ndị ọgbanje n'ana. Ọ bụrụ na ọ setụrụ ndị ọgbanje n'ana, ọ ga na-ekwe sign ka gasị na ọ rụbere ọrụ mmiri. Ndewo. Okay, biko onye jụrụ ajụjụ a, Precious Chinelo, ka m nzacha ajụjụ ndị a ka anyị nwee ike wee kwuo okwu gbasara agwụ a na-ekwu okwu ya. Okay, okay, I do see myself in the water and also in deities. Yes, ị mara na mmụọ so gị, ị mara na ị nwere ọkpụkpọ oku, and mmụọ kpọrọ gị nwere mmiri. Arụsị nwere mmiri ka ọ bụ, arụsị nwere mmiri ka ọ bụ. So in dream where I went to fish and my net mixed with other people's net, and then we are pulling the net together, and the big fish that we got inside is dead one. Imere separation ndị mmiri. Ọ bụrụ na ime separation, ime ka mara. Mgbede ọma, eji anyị Nwachukwu, ndewo. And again, I dream where my parents and siblings visited. Okay. And again, I dream where my parents and siblings visited with an old woman who was dead. So the woman who is dead sat on a chair with saying anything. So I am without saying anything. Without saying anything. English, and I dream where my parents and siblings visited with an old woman who was dead. So the woman who is dead sat. Okay, the woman that you saw, I want to ask you, your grandmother, either your mother's mother or your father's mother, is any of them late? And they may go funeral rites, yeah? Akwago yahu, ebugori efia. Okay? No, I did not do any separation. Yes, obo na ifu azu na mmiri, ihe oputara bụ nwaanyị mmiri, ma ọ bụ nwa, that is ụmụaka.
ọ bụ na ifu ebe ị na-agbata azụ na mmiri o minikwara ego. So mana o nwere ka ị ga-esi wee fụọ azụ, o nwere ike ịpụta ụmụ mmadụ mụrụ na mmiri. So it is not actually a good thing. So all ihe ị ga-elebara anya n'afa is all a pure and a deep message ka ọ bụ. So okay, m ga na-acha n'onye jụrụ ajụjụ ihe gbasara agwụ. Ndewo na ụmụ Igbo, anyị ga-agbake n'ọkpa n'ihe gbasara agwụ a n'obere oge. Agwụ bụ mmụọ onyinye amara ka ọ bụ. Ọ mmụọ onyinye amara. Ịkọwa agwụ na ịkọwabiri ya na nkenke. Agwụ bụ mmụọ onyinye amara, dịka ndị ụka na-akpọ gift of the Holy Spirit. Gift of the Holy Spirit. Ịhafụ ndị ụka na-asị na let the gift of the Holy Spirit fall upon you understand. So agwụ bụ onyinye amara osobi ụwa. You understand? Supernatural gift of the Holy Spirit. Mmụọ onyinye amara mmadụ ji wee bi ụwa. N'ịkọwa ya ka ị ga-esi wee ghọta ya na agwụ bụ akara aka. Agwụ bụ destiny. Ihe mmadụ bịara ụwa ime. Ihe mmadụ ji maka ya wee bi ụwa. Ebe ọ ga-abụ mmadụ gaba tinye onwe ya ma ọ tinye aka ya, ana m akụwara gị ya ka ị ga-esi ghọta ya. Ebe ọ ga-abụ mmadụ tinye aka ya, akara aka ya pụta, onye ahụ apụta ife, o jere obodo n'ara obodo, onye bụ agwụ. Na nkọwa ya na nkenke. Onye kpatara ifu mmadụ asị na onye a na-eme ka ihe nwere agwụ. Onye a na-eme ka ihe, na onye a bụ onye agwụ. Ihe eji asị na onye a bụ onye agwụ abụrụ na agwụ bụ ajọ ife. Agwụ bụ ezigbo onyinye ka ọ bụ. Mana mgbe ị na-echikwahụ ya, it will start haunting you. Ọ bụrụ na idoziro ha, those spirit kwesịrị na-ewetara gị ihe ọma, dị ụtọ na egesi emebe gị imeghara iwe emeghara. Ọnya mere enwere agwụ dibịa. N'ime agwụ dibịa na-enwere agwụ ibu amụma. N'ime agwụ dibịa, I'm talking of agwụ dibịa now. Dibịa is a destiny, and it is a mandated destiny that you cannot succeed without doing it. A compulsory destiny. So n'ime agwụ dibịa enwere agwụ ibu amụma. Onye kpatara ị ga-afụ ndị na-eme dibịa Igbo ma ọ dibịa ụka hapụta predict ihe dị otu a ga-eme, ma ọ bụ ọsị gị ma ihe dị ụta ma ohe n'ime China ihe dị otu a ga-eme. Ihe a bụ amụma ka o gburu, and o mee ọ bụrụ na amụma ahụ abịago na mmezu. Ihe ọ ga-eji wee mee because gịnị na o chukwago mmụọ agwụ ya, and ọ da akwụ ha agwụ, and ọ da eme ihe ọbụla na-ebutere ya na ha gịnị esemokwu. N'ime agwụ dibịa enwere agwụ nkụzi. Agwụ nkụzi ka m na-eyi ụzụ sinsi a nna ebe a, kemgbe m na ebe a wee na-ekwu okwu n'ọnụ sọsọ. Agwụ nkụzi ka m ji ekwu ya. Ọ bụ na ị na-anya ifu na eburu m akwụkwọ n'aka, ịwọchịa ya eburu m akwụkwọ, o nwere ebe m bụ akwụkwọ. Ihe ndị a niile m na-ekwu bụ ebe a ka o si apụta. Ọ bụ onyinye amara enyere m, ịghọtago. So maka na ihe eji wee nye m agwụ nkụzi bụ ka ọrụ m wee nwee ike wee dị complete, ka m nwee ike wee megide wee zọọ ọkpụkpụ ngwa akara njibi ụwa wee mee ya ọfụma. Ọ bụ na enyeghị m agwụ nkụzi, enwere ka mmadụ ga-esi wee gbara ọsọ agwụ wee bịabe m, maka gị na o nwere ihe mma m ga-agwa onye ahụ. 1 2 bụ nke ahụ. N'agwụ dibịa ka a na-enwe agwụ ịtụ agbụ, power of deliverance. Power of deliverance bụ agwụ ịtụ agbụ. Bụ ka m kwukwa ya n'ụdị anyị ga-aghọta ya. Ihe m na-akọwa bụ adị m akọwa ya na my own level, ana m akọwa ya na level ma onye ọbụla m bụ onye ka na-ebido ihe ọdịnala taa ga-enwe ike ghọta ya. So agwụ ịtọ na-agbụ deliverance power. Dịka mgbe ị kpọrọ mmadụ jee rụọ ọrụ mmiri,
ọ deliverance power ka ọ bụ. Dịka mgbe ndị amụsụ na-ata mmadụ, iwe ke ndị amụsụ wee napụta onye ahụ n'aka ndị amụsụ, ọ deliverance power ka ọ bụ. Dịka mgbe ijere jee mebie ọgwụ agwụrụ wee gwọgide mmadụ, ọ deliverance power ka ọ bụ. Dịka mgbe ndị ọgbọnuke na-enye mmadụ nsogbu iwe jee gwa ụkọ n'etiti ya na esetụlụ aha, ọ deliverance power ka ọ bụ. Ịnapụtago onye ahụ adị free. Ihe a niile bụ agwụ dibịa ka ọ nọ under it. Ihe nji akwụwa ihe otu a maka ndị na-asị eze nwaanyị enwere m kọl ke ụdị kọl m nwere, ọkọl igwe ọya ka ọkọl ịta agbụ no. Ihe a niile bụ primary purpose eji nwee onye ọrụ. You must possess these qualities. Mana enwere area ị ga-eme gị na ị ga-akacha wee fitie in ọfụma. Enwere area ị ga-akacha wee fitie in ọfụma. Onye kpatara ndị ụfọdụ ji wee si na ekere ọlụ eke. Maka gịnị? Na enwere ike ọ bụrụ healing bụ ebe your gift ka wee chawapụta ọfụma, mana ọ pụtara na iwero the gift of deliverance. So enwere agwụ ịgwọ ọya. Enwere agwụ ịgwọ ọya, ọ nọ n'agwụ dibịa. Agwụ ịgwọ ọya bụ na mmadụ bụ enyi ure wee bịa ịkọnsọtụ mmụọ, asị gị kụta akwụkwọ anyị mee ya ụta mee ya ụta mee ya ụta. Onye a bụ agwụ ịgwọ ọya. Ihe ndị a niile nọ under agwụ dibịa. Ka m wepụgodo nke a because ngawa deep anyị ga-adị stuck in that topic. Then enwere agwụ nka na ụzụ. Agwụ nka na ụzụ bụ ka ife mma eji wee nye example. Okay, ndị ọrụ aka. Ọkwụnụ mana mmadụ rụrụ bọtụla did not just come out like this. Mmadụ rụrụ ya. Agwụ nka na ụzụ, creative mindset, the ability to produce new stuffs. Onya ka eji were bọtụla. Onya bụ agwụ nka na ụzụ. Akwụkwọ anyị ji ede ife. Akwụkwọ a bụ agwụ nka na ụzụ ka eji wee rụọ ya. Incense a bụ agwụ nka na ụzụ ka eji rụọ ya. Ọtụtụ dibịa nwere ya, ọtụtụ enweghị ya. Dibịa ndị nwere ya bụ ndị na-produce one thing or the other. Onye mere ihe a nwere healing power, o nwere some spiritual gifts o nwere, o ji wee rụọ ihe ahụ na-arụ ọrụ. Agwụ nka na ụzụ ka eji wee rụọ kandụl. Ọ dị ka mụ na gị na-enwere, ọ bụ na ya enwere ya, we cannot produce. So agwụ nka na ụzụ bụ mmadụ ịtụ arụrụ wee chịkọta mmụọ ya mee ihe otu a, mee ihe otu a, mee ihe otu a, ya arụta ihe a. Ọnya bụ agwụ nka na ụzụ. Enwere agwụ ahịa. Ndị ahịa na-ejere ozi, ndị ha na ahịa dị na mma, ndị bụ akwụsị ele bụ afa ha, ndị bụ ihe ọbụla ha tiri aka bụ biznes ọ na-ele, ndị na-eme ọfụma n'afịa. Akara aka ka ọ bụ. Agwụ bụ akara aka. N'afọ agwụ ka mmadụ si ama akara aka o ji bịa ụwa, na ya si ebe a kịta ya enweta ihe ya chọrọ. Enwere agwụ egwu. Ndị na-agba bọọlụ bụ agwụ egwu ka ọ bụ. Ndị na-agba bọọlụ ị na-anụ, agwụ egwu ka ọ bụ. Onye kpatara eji a na-akpọ ndị bọọlụ onye egwu. Ndị na-akụ ọkpọ na-agba akarait, agwụ egwu ka ọ bụ. Ndị na-agụ egwu ọnụ n'ụlọ ụka ma ọ agụ egwu ele, agwụ egwu ka ọ bụ. Dibịa nwere ike inwekwa n'otu aka ahụ. Enwere agwụ egwu bụkwa ndị na-anya ihe ọnyịnya, ndị na-anya moto, agwụ egwu ka ọ bụ. Ndị na-agba ọsọ, agwụ egwu ka ọ bụ. Ndị na-eti egwu n'aka, ndị DJ, agwụ egwu ka ọ bụ. Ndị na-agụkwa ya n'ụlọ ụka, agwụ egwu ka ọ bụ. Ihe ndị a niile nọ under agwụ egwu. Enwere agwụ ọmụmụ. Yes, I want you to know that now. Ọ bụrụ mmadụ niile nwere agwụ ọmụmụ. Ọ bụrụ mmadụ niile. If you go somebody bịara ụwa dịcha ndụ ọmụrụ nwa, onye ahụ enwere agwụ ọmụmụ.
ọ bụrụ mmadụ niile nwere agwọ ọmụmụ. And at a point na ọ bụrụ na ị chụkwara agwọ ọmụmụ gị, ọ bụrụ na onye nwa bụ the major power ị nwere, and onye ọbụla nwere agwọ ọmụmụ nwere ike ime gị na ikwubi okwu n'isi onye na-achọ nwa ọfụ nwa. O nwere ike iwe ịkụta afịa nye gị mụọ nwa, ịchọgo nwa for a long time, but because of that gift, that power nọ n'ime ya, o weta akwụkwọ ịma na onye gị ya, ma o weta ọgwụ nye gị ya, irie ya, ịconceive agwọ ọmụmụ ka ọ bụ. So agwụ bụ special destiny mmadụ ji wee bịa ụwa, and ọ bụrụ mmadụ niile nwere agwụ. Hear me, ọ bụrụ mmadụ niile nwere agwụ, especially ụmụ nwanyị. Ọ bụrụ ụmụ nwoke niile nwere agwụ, o nwere ndị nwere, nwe ndị na-enweghị. O nwere ndị nwere agwụ mana nke ha na-enye ha nsogbu duto gịnị na ọ dịrọ strong. Mana especially nwanyị, mbọsị ọbụla ha si gị jee rụọ agwụ azụ nwanyị ịbụ, sorry, ịbụ nwanyị asị gị jee rụọ agwụ, nne ihe iji chọba bụ mmụọ kpọrọ gị ọrụ. Ịbụrụ nwanyị asị gị jee rụọ agwụ, jee chọba ọra ka ụkpọ gị ọrụ, ma arụsị be nna gị ka arụsị ikwu nne gị. Azụ nwanyị, you cannot just have agwụ unless you nwere ọkpụkpọ oku. I hope na anyị ghọtara ya ebe a ka m ga-ejedebe n'ihe gbasara agwụ. So more question. Unu ma na arụ adịrọ m since ndị YouTube unu abịara bịa ledo m arụ. Ayasị m arụ for close to 2 weeks. Ndị YouTube posturu m na achọrọ m. So that's why I have not been active online all this while. Okay, and again, okay, onye nke asị, okay, afrozi m unu question. I hope na ya adịgo satisfied. Ndewo. Biko dere m message na my WhatsApp number na 07037311663. Ọ bụrụ na nwere ajụjụ ị nwere ịjụ m personal, dere m message. Ịkpọọ m na phone, ejekọ m pik. Egotago m phone ọzọ, egotago m phone ma m pik. So dere m message. M na-aka dị active na reply message than call, maka ọtụtụ mgbe nrụcha ọrụ isi ga na-awa m ike ime call ama ndị m. So dere m message na WhatsApp ma ọ bụrụ na ị chọrọ inweta m ọsịsọ. Mana ọ bụrụ na ị chọrọ ịkpọ phone, no problem, egotago m phone ọzọ dosi ya, ị ga-akpọgide phone ọnyụọ chaji ya. So dere m message na 07037311663. Ọkachasị ndị na-agba akpọ m na phone na-ajụ nke ekunu mere, irigo nri ka ị maka ụmụazụ na-apụtago, ịrarụkwara ọfụma. Ihe m chọrọ ịgwa gị na adị m enweda patient, ịkpọ m go straight to the point. Biko ya gazie.